ehe ụmụ ibe ekene m unu ndị ndozi ọdịnala nwanne unu nwoke nọ nso ekene unu anyị si ka udo dịkwara unu n'ụbọchị nke taata na anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo na-ekene unu ụmụ ibe anyị eburukwa nebata 18 anyị eburukwa n'ozi ọma ndị ndozi ọdịnala Igbo nke aha anyị ma na ọ bụ ndozi ọdịnala Igbo ka anyị ma na ọ bụ ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe anyị amara ihe ọzọ ihe ọ bụla ị na-ekwuru onwe gị sọsọ ihe anyị gbawo ndozi ọdịnala Igbo maka na ọdịnala Igbo ka anyị ma ihe anyị ji eme ndozi ọdịnala Igbo bụ na ọdịnala Igbo bụ ihe eji wee kee anyị onye ka eji wee kee ụwa maka na ọ ka anyị si wee ghọta ka anyị si eme onye si na ọ bụghị otu aha gwazienu m ka ị ga-esi aghọta ihe ị na-amahụ mmadụ ọ ga-aghọta ihe ọ na-amarọ biko e nwere ama mma agbara ụlọ ebe a na anyị ga-ekegodi na eke kee na orie kee na afọ kee na nkwọ kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede ihe niile awụ doctrine ka ọ bụ kama na anyị tiri asụsụ asụ ya ọ bụrụ asụsụ plen na-aga n'elu plen aha na-aga n'elu na-efe efe ọ na-eyuzu kompas direction ọ kompas bụ achara ọ bụ eke oke and ịma na speed plane nwere speed ọ na-agba like rocket that rocket a na-esend n'elu o nwere certain velocity o need to escape from the earth dimension the same way ka plane na-eme plane na-agba and the plane na-maintain particular speed rate once that speed rate reduce plane ahụ efuo ụnọma ịgba na plane gbagidebe mistake ofuo now ọwụ na ịlahụ ụla if you sleep at night if na the spirit dị free na-efegharị ị na-arọ ndụ itete ozugbo ichefuo nrọ ahụ ị na-arọ kedu ihe mere itete ozugbo ichefuo nrọ ahụ ị na-arọ why ị ga-ajụgodo onwe gị ka why ị na-achọ gị ichetere nrọ icheteghezie enwere ike ofu nonsense bata gị isi nọ nrọ ahụ ka nọ ihe ahụ nrọ nọ n'abalị 90% of the nrọ ichefuru echefu ịma why because the body is dense nwanne you are lost na-agwa unu nke bụ eziokwu once the spirit ba na body o reduce the speed velocity the plane lose go direction ofugo the plane is rot plane furu efu ọ na-agagharị until ọ crash ya somewhere because ndị mmadụ na-anụ na plane furu n'enu but the simple thing is ọ fere ya ahụ to think kedu ihe mere plane ji wee fuo but those people rụrụ plane ma ihe a na-agụ they know it that is why the only reason why eji nwee religion bụ because of this thing ọ fịara is difficult for somebody to understand the scientific basis of creation onye nkịtị agaghị aghọta nwunye so onye nkịtị will be developed through religion through light religion fantasy so e were fantasy wee mold your brain then through these fantasies your brain will begin to rearrange all this through rearrange a na-agwazi ya the truth ọ na-aghọta ya ọnwụ na ịfụ somebody from darkness ịcha ya ọkụ ọ gaghị afụ ụzọ ịma the only reason why anya gị ji afụ ụzọ because of light reflection ịgbanyụọ ọkụ ị gaghị afụzi anything so reflection of light ka anya gị na-use to see ọ bụ na ọ bụghị enweghị ihe na-afụ ịghọta so the problem ndị mmadụ na-amaghọ bụ nwanne you are lost ma ikwu na Facebook ifuru efu you are a lost human being egbe na-achị isi nne ya egbe na-agagharị n'ọkụ ihe a ka anyị na-eme that's why ọ bụrụ na amụọ gị a na-asị gị akụziri gị ABCD EFGH oru echi ị pụọ na-aba mba na ịma ihe ị na-eme ọkwa ABCD akụziri gị akụzi you running under a program particular certain program ya ka iji aba mba na-awa anya a certain program educational system which is a certain program nọ n'ime go ọkwa this program ka ndị mmadụ ji awa anya everywhere ma nwa bekee ma onye ojii ma onye Hausa ma onye nwa this a program somebody created to educate you ya ka iji aba mba ụmụ ibe na anya ọwụ na ịmahọ na ifuru efu
then ibido chọwa ụzọ to where enwere egwu a na-agụ welcome to the hotel California. Nwanne, go back and listen to the music with a higher mind. Go back, listen to that music with a higher mind, then you understand the music very well. Ka m gwa unu something. Ihe anyị na-eme, most of in fact all of them, o nwere ihe o nwere ime with ọdịnala Igbo, because ọdịnala Igbo is a compass, because this word you see oya ke that crescent moon ahụ na afọ ụfụ no dị ka ụgbọ amara. O nwere ụgbọ na-akpọ ụgbọ amara na crescent moon anya na ụgbọ amara anya. Ị ga-afụ na this crescent moon bụ ụgbọ amara ga-ebugu wee pass ya this 3 dimension. Ụwa anụ nwe nọ wee dimension ka ọ bụ ị need pass ya pass yo. Ọkwa pass by nna abịa wee pass ya by. Ma ọ bụrụ na ị chọrọ continue the growth of your spirit, once you leave that inner self to go external, nwanne ị ga-repeat gide here. Ị ga-repeat ị gaa na oke, gaa na ọchịcha, gaa na ngwere. Ịma a na-akwụ ihe ahụ dịta ndị mmadụ aghọtaghị ya. Nwanne, kedu uru ọ ga-abara anyị ma ọ bụrụ na anyị gwa gị ihe agaghị abara gị uru? Enweghị uru ọ ga-abara anyị, because why? We are not under your payroll. I am not under your payroll. Then why should we tell you something? Onwe nwanne na anya ọkwefọrọ ọdịnala Igbo. Ọdịnala Igbo is a doctrine, because life here is lost. You need a compass to ride the horse. Simple as ABCD. That is why ha ji enye gị religion, you take it. Enye gị anything culture, you take it. Enye gị lie, you take it. Enye gị TV, you take it. Enye gị movie, you take it, because you are lost. Onye ọbụla na-achọ ụzọ, onye ọbụla ị na-aga na metro na ime ebe ị na-aga na ifo ụzọ. Ifu mmadụ esi ya nwanne ana m achọ ụzọ. Ebe ọ bụla ọ gwa gị ga-eso ya. Iru ebe ahụ ọ bụrụ na ọ bụghị ya isi na this boy bụ anụ ọhịa. O je asị m ya na ana m achọ metro ihe nwa ọ mara m atụ ebe. Yes, because ịmara ebe ị na-eje. Because ịmara ebe ị na-eje, that's why you go. Iru ebe ahụ ụzọ adịghị echi azụ. That is why eji wenye gị ọdịnala, because this is truth. That is why every country nwere culture. That is why government ride in people. That is why these corporations ride people. That is why foreign government deceive people, because you are lost. Only person with the key can deceive, because it's a magical proposition or a magical proportion. Only person who know the secret can deceive you. I will target your emotion and lead you to death. Simple as ABCD. Nwanne, simple as ABCD. I know how these things work. Ọ bụrụ na m chọrọ ideceive unu, nwanne mma wụ naanị deceive unu. Ọkwa mpịa gị gwogwo. Ọwụ na ndị ka gị, if I am materialistic like you, today maybe na mansion anywhere m chọrọ, I will live there. Deceive oge with this Facebook. Mpịasị unu koboko ka m meje wee pịa gị, because I know your weak point. Ama m your weak point. I can use your weak point wụọ gị ka akịrịka. But ebere m na-emere ndị be anyị, because ha ghọtara na nwanne there is no life. What you see is an illusion of life. Ị nọ na taxi, ị nọ na moto, ị nọ n'ụgbọ mmiri, ị nọ na plane, you are just a transport. Ị nọ na moto, transport bụ gị aga. But ihe mere bụ na anyị nyeziri gị anya anụnwa wee reflection na osisi ahụ ifuru ebe ahụ. Osisi na just tell yourself kedu ihe bụ osisi, gịnị bụ osisi, because somebody say gịnị ihe a bụ osisi, you believe it, ịgbawazie ya osisi, o mewe exist as osisi for you. Kedu ihe mere dati na moto, ihe ahụ ifuru na akpọ moto na gịnị mere ya moto, you believe it, you gotta go, because you need a way of life. Nwanne gị hụrụ nkịta ahụ ifuru ebe ahụ. If you transform yourself to nkịta, ihe ị ga na-afụ, because ịma na nkịta na-esi n'imi were eku ume, imi ka o ji afụ ụzọ. Nkịta na-esi n'imi afụ ụzọ. Nkịta na-esi ebe o nwere ike isi Ajegule ruo Ogogo Michael from Lagos, o si Ọnịcha ruo Nnewi. O jesia oye nkịta ahụ ga-amakwa ụzọ bata. Ọkwa passive. Imekata si passive, mmadụ si passive, chekizie n'elu. So the problem I nwere with this created culture, whether me or religion or anything nobody like call it, all nyawa with the problem. The problem with the external education influence, that is the problem.
That is why ndị a na-agụkwa ihe ya today, they never believe it because there is something, distraction somewhere ha believe. There is a belief. Ọ bụrụ obere nwa amụrụ ọfụ anyị na-agwa ya this thing, he will believe it. But ihe mere believe here because there is something hook. O nwere ihe ji gị somewhere. Ọ bụrụ na enweghị any religion, enweghị any culture, anyị na-agwa gị ihe anyị na-agwa gị today, you will take them direct. Ihe mere iwere ihe because there is some program running inside you. That is why the program is, that is the deceit. The deceit is from beginning. Once the spirit goes into the body, the compass lost. You lose, you got the compass. And the mature, that is pure truth. Because here I know about to deliver you. We are here to deliver every single language. When all those things are symbolism, because the information they were lost. There is only one way. This one way is a compass. And for this generation, Ndozi Odinala is the only Igbo movement with this compass, because all a generation gap. Every generation there must be anything you like, you can talk. Ihe ọ bụla ị chọrọ iche, ọ bụ ngwa onwe gị. You own your body, you own yourself, you own everything. Onwere onye gị na-ajie. Mana ihe a na-agwa gị pure eziokwu bụ ndụ. Only those people banyere ụgbọ a, they will transcend, and ndị na-abanye ụgbọ a will perish. Onye na-abanye, because this ụgbọ ọ bụrụ about anything, ọ bụrụ about physical reality, or about material reality, or about country, or about anything. It's about the soul of those who believe they are Igbo people. Ọwụ maka ndị agha believe na ha bụ Igbo, ọ bụrụ Igbo n'enu ọnụ, ị ka na-atụ ụjọ. I want to be Christian, so I don't go to hellfire. I want to do this, so I don't go to hellfire. I want to do this. Ị ka ya achụ aja, ị ka ya egbu ọkụkọ. Nwanne, the issue of aja na ọkụkọ nke aha ka dị go dependent because of a commerce. Nna anyị ha mabu ama that we need it consumer plan. We need consumer plan. But ndị nkịtị don't know what is consumer plan because ha mara about commerce. So all those things a na-eme with consumer plan, but mmadụ ga-abịazi na agụrụ ọjị Hausa wee na-aga ọfọ. Then what can the benefits as Igbo person? Igoro ewu Hausa wee na-achụ aja. What is the benefit there? Igoro efi Hausa na-eme mmemme na-akwa ozu with efi Hausa. Ị na-akwa ozu with efi Hausa. Nna nwanne onye na-akwa ozu with efi Hausa. What is the benefit? All the whole program, consumer program we created, mere ndị Igbo ha ji wee bụrụ ndị, that is ndị ama ama na mgbe gboo. Unu etisago ha niile. Unu etisasịa ya na-achọ unu ga-blame. Unu etirizigo the program, all the whole mind development, commerce, everything etisago ya. Ndị Igbo mgbe ndị ochie, every street nwere factory. Every family nwere factory. Go and ask your father. Every family nwere factory owner. Why? Because they understand the principle of life, nature. Now science is nothing. Science is zero. But because of Nandebai, they believe in this lie, illusion of reality. Illusion of reality. Man, you must begin to create an illusion. If not, your children will be worse than you. Happy here Facebook, you are fooling yourself. Your children will be worse than you. Because if not, it's not common. I will not be common. You can have a victim. There is nothing like here will nature. Onye buru ibu ndị tara ahụ na-akọ ya ọnụ. Onye buru ibu onye tara ahụ na-akọ ya ọnụ. Onye soro mkpụmkpụ onye toro ogo na-akọ ya ọnụ. Onye toro ogo onye mkpụmkpụ na-akọ ya ọnụ. Onye dị ọcha onye oji na-akọ ya ọnụ. Onye dị oji onye dị ọcha na-akọ ya ọnụ. This is natural. It's about the mind of man. But all those things for you is reality. That's why they put you in the mess. That you are in the box.
because they are playing with your emotion, whether black or white. It's not about black and white. It's about game, and those people would understand them. You are passionate, you are emotional, because emotion is the highest God. Emotion is the highest God. Emotion governs your 70% of your behavior. That's why they capitalize on it. Nobody wants to save you. Nobody. Not even black and white. Nobody wants to save you. You have been fooled and bamboozled. Nobody wants to save you. Why the person want to save you? Why? Can he feel that the person want to save you? Why did the person want to save you? Ask yourself. Can you read that the person not going to save you? Each and somebody want to save you. Can the person get save you? Get the reason why. If not, you can save yourself. Somebody want to save me. Hey, how come? Ndị mmadụ save aghọta m ihe na-eme eme. Ịnọkọta nnọọ iche na somebody I love you. Love what? You love your country. Which country? Which country? That is the problem. Which country? You are a victim because you don't know yourself. You mara onwe gị. Nobody can fool you. Nobody can deceive you because you are lost. Ngwa gị na lost. Ị gaghị ekwe. If that is why you can only be fooled because you lost. If onye efu efu, onye enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Onye nwere ihe obu enweghị ihe ọ na-akwafu. But ndị be anyị agaghị aghọta. All the whole country is if from the west were people's companies. So if you own, if ọ bụrụ na iru go nweta company, one go and get it and employ people. All the whole Europeans, they are employees in the company. Europeans were employees of the companies, or employees of the companies. In them, Europeans are companies owned by somebody. That is why they make it racial. Consumer plan we have. They make it racial consumer plan. So when Ndoji ma ihe na akọ nwe ego, then create an empire. But they are not capable because how about black or white. That's why if you play that game, you can never get it. Unless you know it, then you create it. Oh, na Ndoji dị favorable to your. Ịchọ Ndoji aha na-akwu about black. Bụrụ ha jee ganye ebe a. Ịgwa ha si ha na onye ọcha ọbụla bịara ebe a. No country Ndoji we ha. Then they will maintain it. Chọọ ndị agha dị passionate about Oji, black is power, black power. Put them in that place. Then you create a black nation. It's as simple as ABCD. That is the same thing they did in West. This thing was created in 1700. Simple as ABCD. But if first of all you get to create good an ideology first. An ideology first. You must see ideology. That's why in Africa no na-egbu onwe ha kasadin. Agota ihe na-akọ. Because if for country, nna ga enweghị country, your ancestors don't have country. Your ancestors have no country. Because ha mana country enwere uru ọbara. Country by conquest is based on conquest. It's based on condition. It's state. It's called state. That's why they call it state of nation. All conquest. Iji ihe ja conquest. Iji ihe economy. Iji ihe military. Enweghị nke iji na-ekwu okwu conquest. Onye ka ị na-akọ nka? First of all, breed an ideology. Build economic power. Then use all those people they passionate to black. And then when they passionate to black, when they passionate to white, take those people who are passionate for black, put them in the institution. If not, country, your president not within the other side, your governor not on the other side, all your leaders not the other side. Then what is it now? You want each other, but all your leaders will servant to the other side. How? If create an ideology, create an economic empire, no matter how little, Bruzo build a state of the mind. After building the state of the mind, then you begin to recruit people. The passionate to black will come, then you will use them as tools. They will become the willing tools. Unknowingly. That's why you have one because I'm white, I'm this. Oh my God. You don't know anything. Only have a willing tools.
So you first, you must create the necessary before you take the willing tools. That is why black people will shout out since Martin Luther King all this till today. Nothing, no single thing ever achieved, not even America, not Africa. Because you must play with people's emotion if you want that kind of philosophy. If you want the philosophy, you create the empire state, then play with people's emotion, deceive them with education. You will access to education. Do you create your own education to educate the black people to be black? You cannot just tell them to be black. You have to educate them to be. You have to create an institution that will make them be, because they are lost. Every spirit here is lost unless you discover your root. Unless you discover your root. If not, you are lost. Because that's why they catch you young. That time in the young, he would that time. Already see take information. Fawaginisi, faduo n'isi, buru no 1 million bunyegi, buru moto 2 million bunyegi. Cristiano Ronaldo, oh Messi, goal. Efuzie nde supporters football. 1 million supporters of football. Egu about politics. I say I hate politics. But football and politics enwere iche n'ime. Enwere ihe dị iche football and politics. Ndị Nigeria macha about players, European players ni ha ama ya. But ha amaghị onye bụ national president, national leader of Nigeria president. Ha amaghị onye. I don't want to be, I don't know anything about politics. But you want to know about all the whole players. He do about 1992 ndị bro Olympic ogwagi. But ordinary structure to govern his mind, he don't know. Oma, but Oma na onye bro Olympic 19200. So they are just purposely deceived. Just create a practical nonsense. Did deceive the man. Cristiano Ronaldo worth 20 million. Oh my God, Jinaka. So say go Jinaka of 500 euro. All those 20 million on Mako Hebod. And after ego. When good. ROC uno. The same bricks ejaro uno 1000 kejaro nke 2 million. Keyo a mayor fancy. May advertisement na television. See your mansion. Na mansion Cristiano Ronaldo, mansion Messi worth $200 million. Mansion Michael Tyson worth 24 million. Mansion 50 cent worth this. Mansion Christie, mansion this. Na nwanne. Go and see the house and see the yana akpa ego. If I know the same Dona village for only with 20,000 euros. Mama we head each or even in 20,000 kayama. Eh? Ana akogeri na ndị mmadụ white nwanne. Ihe abụrụ ndụ nwanne, ihe abụrụ ndụ. Hapụ those things ọ bụ ebe ahụ ka eji gị. That is why you fight and die. Ụmụ onye sị na nwanne, life is yours. You have to fight for anything that belongs to you. Ọ nwere onye dị against that. But ihe aghọta bụ understand the basics so that you don't fight a fallacy, you don't fight wasteful life. Onwere ya na-akpọ ọgụ ikpe ọmụma. Onwere ọgụ a na-akpọ ọgụ ikpe ọmụma. Ihe a bụ ndụ gị, ichi nwa echi ichi nwụọta. But no exactly ka ihe ị na-eme ịmara ya. Ihe ị chọrọ ime. Ọ bụrụ abatị na Africa na-egbusi onwe anyị. That is why unu n'anya most of our black American people ha anaghị eshi ihe na-eme na Africa. They never share it. Go and watch. Check here, black American people, they never share anything in Africa. Because why? The system in America is different from system in Africa. Enwere system and operate that place. The same master, or the same man na-eme yo, mana o nwere different strategy in Africa, nwere different strategy in the US because you don't understand. That's why they na-eri gị mugu because you ghọta ya na-agụ. Had it been na ị ghọtara ya, nna nwanne, these things nna go not the easy as ABCD. But so to get the mind of the people is the problem because your mind is already been destroyed. I could go the mind your mind is been crashed. So that's why that's why we never get it right. Not because there is no way. There is a way because there wasn't a problem in the first place. The problem is an illusion or the problem in nature is not there.
how mighty Igbo are, how mighty. Every place on earth nwere Igbo meeting. Every place on earth nwere Igbo meeting. Now then, why do we all who have all these things? Can you imagine if this is a political structure and we have anyị nwere ihe a niile everywhere in the world, na anyị nwere this Igbo Union and this thing were political structure, na nwanne o nwere ndị nwere ike ịkwụsị nwaanyị n'ụwa? Onweghị onye ọbụla nwere ike ịkwụsị nwaanyị, nobody. O nwere onye nwere eme nwunye. But because na I believe that na nwanne the worst thing nwere ike ime gị n'ụwa ikwere na iwe victim. Victim about what? You don't believe that. Don't accept. Ekwene. Ndị America, black Americans lose their position. Ha lose position. Ha were the problem ganye n'isi ndị Africa. Every day say slave. The condition you are in Africa of the same position. Onye America na fight for a different thing. Ngwa na fight for a different thing. But you don't even understand. A black. Na Africa nwere ọcha na achị ebe. Black and white. America is dealing with the black and white. Yes, because in America there is a problem of black and white. Na Nigeria enwere problem of black and white. Then ka ị na-ekwu maka black abi Buhari onye ọcha. Enwere onye president Nigeria nọ na Chineke onye ọcha. So your case is different, but you just generalize everything. You got ihe na-akọ. So ọwụ na ndị be anyị chọrọ ịpụ ndụ ụmụnne, ọkụ nwere ihe anyị na-eme. Jos a na-eji waya achọ ihe dị na mmiri. Ọwụ about military. Ọwụ about military. Nwanne America nwere ihe na-akpọ drone anakwaghị eje ọgụ. Drone a nwere ike ibe na village mgbusi everybody. So what about food soldier? O nwere ihe a na-arụ ọgwụ e ga-eme gbanye n'ikuku, onye ọbụla kurie ọnwụ. So ọ bụrụ about food soldiers, or about inwe onye nwere plan, nwere plan. Ka ihe wu your plan, kedu ihe atụmatụ gị, kedu ihe ị chọrọ? Mmadụ nọkọta n'ọsọ chọrọ country to make me better. I don't believe in make me better. Why? Why did you want to make me better? I don't understand. I want to have me. That means onye ahụ amaghị ọ na-akọ. You don't know what you're saying. You want a country to make me better. Make me better. Why? Or you want a country of you want to be a large man. You want to live better. Then ọ bụghị ụta nke esi eme na. Ọwụ na ọwụ na ichere na inwe country dị important. Ọ bụghị eziokwu. Ọ bụghị inwe country dị important. That is not true. Is the idea. Catalonia na Spain, ha can fight to live. But in Spain, Catalonia the more respect than Spain. Catalonia nọ na ime Spain, but ha the more respect everywhere in the world than Spanish government. Ma ha ka nọkwa n'ime Spain. Basque region nọ na Spain, mana Basque region the more respected, more rich than Spain altogether. Ha ka na-achọkwa ịpụ apụ, ha kpebego ọ na-ahụrụ ka esi amụ ụtọ nsị. Ọ na-ahụrụ ka esi amụ ụtọ nsị. Nwanne ọ na-eme afụ dị mba afụ ogologo ime. Ọ bụghị ọnụ. Ọwụ na iwu ndị Igbo chọrọ iprove na enwere something anyị dị mma ya. Ọ kịta ka anyị ga-eprove ya. You have to prove it now. The time is now to prove to the world that I dey capable. Ọkpọkọcha ọzọ na-egbuchi na-ajụjụgharị. No. I prove oye both physical and academic, scientifically, in every which way, economically. I prove to the world that we are capable. Na iwu ndị Igbo. Look at the reason. 3 years. Everywhere block for 3 years. Every block okay? 3 years. He made everything. He made wonders. Kita na border dey open. Iwe ihe na-eme. You na complain. A block both land and sea. You build everything on earth. Everything on earth you build. Kita there is open border. You can travel. You can buy every machine you want. You cannot do. You put that in ebe na amali em ganya. Iko nonsense bi ebe na egwu pia m ganya. Ebe ọ bụ na ị nwere blockade land and sea, you do wonders. Then give you open border, you don't do anything. You go see mahi na aka.
o gosi na ịmara ihe na-akọ simple as iburu flag na-akpagharị ebe ọ bụ na ablọkụrụ gị for 3 years you did wonders. Everything you did now you have inwezi open border ịpara flag nna ụmụ ibe ọhụụ taa ka esi eme na ọhụụ taa ka esi eme ọhụụ mba enwere ihe something dị wrong somewhere. There is something wrong somewhere. You got to go something dị wrong somewhere. But ndị be anyị anaghị ihe mere isi ebe abụọ osi ebe abụọ ha anaghị ama ihe ha isi ọkpụkpụ isi ọkpụkpụ ndị isi ọkpụkpụ isi ọkpụkpụ ha anaghị anụ ihe. How can I cannot understand this thing. 3 good years block land and sea we did we produce everything. We have open border for 50 years we did nothing. Our land destituted, destroy everything lost 50 years. How can I see block what the border again na? See block what the border. Oh no block what border ya eme ihe ọfụma. See block what the border. Eh na ebe ọ bụ na block what border ya ba uru. See block what the border na. Let us ba uru na nwanne. Asị na mberede nyiri dike, mberede ka jama dike. Mberede ka jama dike through the hard time. Na nwanne only fire can purify the hardship. Only the hard way. Oh, the hard way is the best. Oh, ye ga-eme gị ịpụ ndụ. Nwanne anaghị m atụ ihe isi ike egwu. I don't fear evil. I change them. I transform them to good because that is the hand you have. Aka na abụ ahịa ị nwere. That is what it is. Nana bụ ofu nwanne. Were nke a tie ihe were nke akpọkete. This hand can never see kingdom. The kingdom of God is the left hand. Right hand is ascension. You can never see the kingdom. You got that? So ọwụ no ghọta ihe a na-akọ ọbara unu uru. But ndị be anyị anaghị aghọta ihe a na-akọ. They never understand it. Inidiri ọdịnala Igbo nke a ndị ndozi ọdịnala na-ekwu maka ya. Ọ bụrụ na ha ọdịnala because there is no reason for that. Enwe uru ọ ga-abara gị. Because nwanne onye na-amara ụzọ ọ gaghị egosi m ụzọ. If you don't know road, ọ bụ about anybody can tell you na ọchanja dị n'ọpụ work. Ọ bụ eziokwu ka ọ wasị. Onye ha na-ekwu. The truth is ọchanja ọ dị n'ọpụ work. Ọ bụrụ na asị na ọchanja dị n'ọpụ work. The truth at the matter is ọchanja ọ dị n'ọpụ work n'eziokwu. Ị gara n'ọpụ work ka fọ ọchanja. Ọ bụrụ na iruo n'ọpụ work ịfụ ọchanja, that means ọ bụrụ eziokwu. So ndozi ọdịnala ihe anyị ji bịa bụ omeji na achara. Chineke dị n'ime gị, Chukwu dị n'ime gị. Ọkwụrụ ma ihe a na-akpọ ichu mmiri going forth. Ichu ka ihe uchu. Mgbe anyị na-asị ka ihe chuo mmiri, gịnị bụ ichu? Gịnị bụ ichu? Gịnị bụ beginning and the end? Concentration of energy and the beginning. Chineke the same thing, cycle and dynamics. Nwanne ihe dị n'ime gị, if you activate them, then the road will be clear. Ọ ga-adị clear. Ihe na-agwụ na will clear something. You can have a land of your own. Ọ bụrụ na ị chọrọ, if you can have it, ị ga-enwe ya. You can call it anybody, anything ọ bụla ị chọrọ, and nobody can stop you from having it. Onwe ga-akwụsị ya. But you are in an opposite. That is why ị na-eme the opposite. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa, you can have it. But understand, ghọtagodi the position. Ndị a gị na ha na-eme ihe sef ha furu efu, ha amaghị ebe a na-aga. That is why okwu gị na ha anaghị adaba. That is why okwu gị na ha anaghị adaba, because ha nwere onwe ha ghọta adịghị ha na-akọkwu sef. Ha bụ ndị nkịtị. Ndị gị na ha na-akọkwu bụ ndị nkịtị. Ha ghọta ihe ha na-akọ. So ọ dịara gị izi ọwụ na ịma bọtụ ka ọ dịbe oge ka ọ dịbe ọgụnụ. Had it been need smart enough, irie ha ịkpa refri nwanne. Ịkpa a na-akpa refri akpa o. Ịkpa refri, ịkpasịa ịkpa refri nye goal. Ihe iji a fight because onye na-enwe ha akọ na uche na use physical force. Physical force is not ọgwụ ha amamihe. Onwere uru ọbara. Physical force enwere uru ọbara because you will get tired and die. Ike ga-agwụ gị a crush ya to death. Amamihe rules always and always and always. Omenala Igbo is based on amamihe, wisdom.
once you bara n'ime ndozi ọdịnala ya nwanne amamihe ga na-ezo ka mmiri n'ime gị. So mgbe ọbụla ị chọrọ inweta, because the only reason why ị gaghị enweta nwunye your country wụtaka iberibe within yourself, because ị nwere iberibe around you. So the iberibe around you will be ọ na-agbọ ka mmiri ọkụ, so ọ gaghị ekwedị gị na that is fight at external. Ị ga-anọgide na fight internal problem until life will end. So that is the problem. Because when I am here, we will not fight internal problem, because there won't be anyone. So ihe na-ebute internal problem bụ amaha ihe, there is no structure, enweghị omeji na achara. So onye ọbụla everybody ga-eme that is ya na-akọgheri a na-anụsọ ọgụ. Ife anyị asị ya, Okeke asị ya, Okeke oke afọ asị ya, Okonkwo asị ya, ị ga-emegide ihe a ụwa agwụ, because onye enwe ihe ọ kpọsara enwe ihe ọ na-ere. Onye enwe ihe ọ kpọsara enwe ihe ọ na-ere. So that's the only reason why anyị ji enwe internal problem, because anyị enwere ọdịnala Igbo nke ndị ndozi ọdịnala na-ekwu maka ya. Had it been not the omeji na ajara, nwanne spirit must be fused, if not it become destructive. Ma nwanne ma nwa ire Igbo dipụta ahịa n'ala bekee nye oresi ori ego, ịbịa ọkọ ọgụ ibutere ya ahịa na ndare oresie ori ego, ịbịa ba ha ọkọ ọgụ otendere gị ndị asasịrị. Then common politics o ka a na-atụ vote agbagbusi everybody. So ka o wee bụrụ na nyewa bụ dị gọvanọ, ka o wee bụrụ na nyewa local government chairman, na ndị awụrụ mmadụ, ndị a ekwesịghị ịkpọ mmadụ, ha erubeghị half of human being to be. And ọwụ na ya ụmụazị anyị na-amụ ọfụ na ya kwaba ha ahụ fuse ha up, we will have the worst one. Nkịta na egbe siri ike nweta, o nwere mgbe ọ ga-emezi ọ dịka South Africa, mgbe ahụ egbe ha dịka granọt na everywhere dịka granọt. Ama nwa gị nwere ike ịgafe 12 years a na-ekwere Chukwu, ịgafe 12 years a na-atụ mma because why gunshot everywhere. Time shall come, ọ bụrụ na emeghe ndozi ọdịnala cherekwe ya, imeghe ndozi ọdịnala, wait for that. In South Africa is coming in Igbo land, gunshot everywhere. Yes, sinama gwara gị, because we now our people now they are aggressive and angry, and ihe agwọ na-eto ogologo, o were ọbara ọkụ a mụọ nwa, ihe ọ ga-amụkwa double of nyama ka ọ ga-amụ. So double of nyama, nwa nọ n'afọ lose hope, nwa nọ n'afọ lose hope. Ihe mere lọkụ ndị lọkụ egbe adịrọ, lọkụ ndị Igbo dị today, there is no gun on the ground. Had it been there is egbe, ị gaghị na-aga n'iro ka iwu n'iro, ị gaghị aga ya. Iruo 30 years na ala Igbo ị gara ekele Chukwu ma ọ bụ na agbatuo gị naanị. Ọ bụ lọkụ anyị nwere wụ na mgba anyị enweghị egbe ụmụazị ya nwetaghị egbe, akpara egbe aka agwọ mmadụ ebe. So on 25th of August, ndozi ọdịnala na-mepe Heritage Center ebe a ga-anọ wee zụọ ụmụazị anyị, ha bụrụ scientist. Can I wear maracho? I want them to know more than me. I want them to be. Can send their space? Can I send the satellite na space? Now build. If we can build 3 years, we can build everything. One let our children begin to build them from womb. Oh yeah, this is what we are presenting to our people. Let them begin to do science. Na onye ahụ na-adịghị na Igbo, secure them. If they open ha gba anyị ofu mgbọ, anyị gba ha 20. We show them, anyị gosi ha na anyị bụ ndị Igbo. Ọ ihe nchọrọ, that is all. Ihe na-present ka anyị gwa the world that we are the beginning and the end. That is what the Chukwu mean. Chukwu mean the beginning and the end. That is what ihe ndozi ọdịnala represent. That's all. Enwerezi nwanna ya anaghị abịa echi ọchị, ibe akwụ nonsense akwa aga aka si ebe a pụọ, cut out from here. Kedu uru ịbara mmadụ? Ịbaghara onwe gị uru, na-acha ịbara ya uru. Onye na-abaghara onwe uru ọ ga-abara mmadụ uru. Look at ihe nna nna anyị hapụrụ anyị nebe na-ebe akwa na complain. Nwanna anyị anaghị ebe akwa ebe a, anyị anaghị ebe akwa ebe a. Ihe anyị chọrọ bụ nke anyị agago, ụmụazị anyị ka anyị na-ekwu maka ya. Our plan in ndozi ọdịnala is to ka anyị mee ka ụmụazị anyị amụrụ ọfụ, ndị ebu n'afọ, ọnọdụ n'afọ na-agbatịkatịka ibiri ọ pụta ozugbo jebe ije, amụọ ya obido jebe ije, amụọ ya obido ozugbo jebe ije. Ihe anyị chọrọ sayensị and teknọlọji na anị anyị, no more nonsense. Ụmụazị anyị ebidokwe wee na-arụ ọnọdụ 5 years ọ na-arụ arụ
kedụ nke bụ agadi nwoke jesie skuulu pụta nwa ya enwe ihe ọ na-ebigharị aka n'anya keke university gasas university pụta n'anya keke na pep na mba aka ndị ndozi ọdịnala adịghị aka anyị wụ ndị ndozi ọdịnala adịghị ya nwanne. ihe anyị need wu science and everything about science. that ihe ha na-akpọ ọgwụ mma agwụ na ihe abụ ordinary magnetism, no science ka pure science. Pure science will bring this fear to us and no more fear of ọgwụ in our land. ọgwụ science is physics. ihe physics mean we will study of magnetic matters, study of matter. Every ọgwụ is matter. Ụnụ atụzara ya egwu. Every ọgwụ is matter. We will print, anyị ga-edebe na lab, study them. You know how to use this thing and build planes, build everything. ma nke a na-agbagwo ma nke a na-anyụ anyụ ma nke a na-eme ihe niile. Hapụ na ihe a na-ezuzugharị mmadụ pụta na-arụrụ ya agwụ na-agụrụ ya ọfọ kom siba nonsense papa na nwanne weta ihe a nke were ezigbo ihe were ihe a ruo wave itinye redio gị na onye na Amerịka a na-ekwu okwu ọcha na-arụ gịnị ka ị na-arụ ikwu datin bịa ebe nna were m datin akpọ gị anya ụmụ ibe ka ọ dịkwa na echi na anyị nọ mitin sinsi isi ọwụwa na agwazi m nji anọ na mitin biko ka ọ dịkwa na echi ụmụ ibe ọ ga-adịrị na mma ndị ndozi ọdịnala 2050 na-agba 2050 na-agba n'ụlọ ndị ndozi ọdịnala Igbo onye n'onye aka ọrụ ibe ya gwa ha na ndị ndozi ọdịnala bịago n'ala Igbo ịbịakwa ka omenala Igbo na-achigatakwa azụ ọzọ. onye bụrụ Jizọs bịa ebe ị na ịnata Jizọs a nkụwa ya n'isi, ịnarị ya Virgin Mary kụwa ya n'isi, ịnarị ya ọ bụrụ na obi nke apịrị apị narị ya kụwa ya. ihe ọ bụla apịrị apị we not ọ gaghị efe n'ala Igbo. ma ịkpọrọ ya arụsị o, ma ịkpọrọ ya Jizọs o, ma ịkpọrọ ya Virgin Mary o, as long as no idol we will not accept. Idol will not be accepted to worship by anybody anywhere in the world. But Igbo land we know ebe anyị nwere right, ndị ọzọ anyị nwere right. ụmụ ibe si mụ edoro na mma.